bụ ndị ọma na-ege m ntị, ekele m unu, ekelesi unu ike. Tata abịala m ka m si abịa n'ọgbọ. Mụ bụ Maazị Uchenna Ijegalụ, nwanne unu nwoke nke Prosium Television na redio. Iwetara unu akụkọ ụwa, iwetakwala unu ihe unu mara n'ụlọ anụbụ mbụ. Tata na anyị bụ ndị Igbo, anyị ga-ewetara unu ihe anyị abụ anyị tinye ọnụ ọ na-adaba, ọ na-aga n'elu. A ga-achọpụta na ihe a ndị Igbo na-akpọ bọyị apprenticeship. Ọ ya bụ mmadụ jee n'ụlọ ya kpọta mmadụ kpọgote ya na Lagos maọbụ na Kaduna maọbụ n'ebe ọbụla, ha nọrọ ede ya agreement, ekweta na ọ ya na afọ 6 ma afọ 7 ma afọ 8 ma afọ 5 ede ma nne na nna ndị mụrụ nwa ma ndị enweche ma ndị nọcha ebe a ekwuche ma ndị ụmụnna. Emechaa kpọrọ nwatakịrị ọgbagote ya bido ahịa na-azụ ahịa ya na-aga afọ izizi nke ịbụọ nke ịtọ aga nke ịnọ nke ise nke isii. Oruzo na nke ise ha pụta n'ọnwa nke ịtọ n'ime nke ise a, mgbe ahụ onye nwe ụlọ ọga achọba ihe ọ ga-ekwu obogide nwatakịrị ka ọ ghara isetụrụ ya, ka ọ ghara ịghọrọ mmadụ. Ihe a ka nkụ ebe niile a na-eme enwe idea, mara ọ pụta nnọọ ifuru ya n'afọ nke mbụ nke ịbụọ nke ịtọ nke ịnọ, o ruo n'afọ nke isii na ọkara, mgbe aka ya achọpụtaba na nwatakịrị nwere ajọ omume eno na-eme nke a na o zuru ego. Mana inye onye n'ime mmụọ mmadụ onwere ihe nwatakịrị mere, ọ bụrụ na arụrụ ana ime ka nwatakịrị ya rịba n'uru. Gwa na-eme mmadụ ụdị ha ịmụtara ụmụ, inwere ụmụ, maka na ihe ọjọọ adịrọ mma ha. O nwere ka nwatakịrị ga-abịa hapụ ndụ ya niile na-azụrụ gị ahịa anọwụrụ ụmụazị na-adị abịa ha bịa ha were aka ọma wee bịa iru ọma ahịa na-azụ a na-azụ ahịa ihe a na-eme. Onye ọbụla amara nwatakịrị iwe wee maka ekworo maka iwe ị na-afụzi ya maka na isetụrụ ahịa na ndị niile bụ ndị kọstọmas gị ya jekwuru ya na-azụ ahịa. Onye gwara gị ọgwụ a bụ Chukwu tupu amụọ ọgụ a na-azụ ahịa, tupu amụkwanye bụ nwatakịrị ahịa na-azụ ọ gasetụ gị iwe bụrụ mmadụ wee kpọta mmadụ oruzie na nke gị ịkpa nke ji eburu ọka ome. Arụrụ a na-adịrọ mma ị na-eme mmadụ irote echi, maka na ihe ọbụla mere mmadụ tata edosiri gị ọ dị nnọọ ka kerafia asọmpi bọọlụ a na-agba iweli ya tụnye ya enu origoche na ọda. Maka ndị Igbo sno akụ fecha eme gịnị ọ daala awọ. Gwa bụ nwoke na-eme ụdị ha ihe akpacha anya gị n'ihi na Chukwu na-enye gị. Maka ahụ pukwe nke nkwụ ọzọ n'eziokwu ọnwa ndị na-eme ya n'ihi na eziokwu nwoke ụmụazụ darụrụ ana ọ ya abụ ha dọọ na nke ọga ha na-ezu ego ọga ije ebe ha dosara ego ha karịa nke ọga n'ụzọ 6 ma 7. Ị ga-aka nkụ mgbe a chetụziere ya nwatakịrị ahụ olori n'ụtụtụ. Ka siri ekwu na nkwuo nke a, ọ bụrụ na nwatakịrị bịa n'obe gị nọrụ otu obi a na wee mee ihe unu oge eruo were ihe olulu enyi ya, ma ọ bụgo na ị nwere ego ahụ mgbe ahụ chọsọ ngozi na ekpere ọsịkpọrọ anyị tinye aka n'isi, ị ga-afụ ka Chukwu ga-esi ebunye nwatakịrị ahụ enu. Mana ụfọdụ ndụ amaghị na ọ bụ ụjọ na-atụ ha ka ọ bụ arụrụ ana hapụta ha ma mme ka nwatakịrị bụ uru. Ọ dịrị mma otu a, ọ dịrọ mma. Ụmụnne m na-ege m ntị, inwe enyi nwoke na-arụ ụdịrị arụrụ a na-adụọ ya ndụmọdụ, inwe nwanne na-eme ụdị ihe adụọ ya ndụmọdụ. Maka a na-agwa ntị ọ na ntị anụ ebe isi ma ntị ma anya ma ọnụ ma ha ncha niile adapụ. Maka na ogbu mma adịghị ekwe ka ofu eji ma gafee n'iru ya. M ga-ekwudobe ụta tata echi ma nwanne echi ma ụbọchị ọzọ anyị ka ya akpọta ndị ga-atị ọnụ okwu a, maka okwu anyị ma kwuchi taa anyị ekwute ya aka ka anyị mara eruro ndị ọzọ ndị kpatara ya anyị na-ekwu tata. Arụrụ a na-adịrọ mma, biko gbaa mbọ ka iwepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Ọ dịrọ mma
kpọọ ihe ọma ihe ọma, kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, na-eme ihe ọma mgbe niile. Ka hapụ n'okwu a, na-eyi na ihe ọma ka akwa, na-aṅụ ihe ọma ka a si aṅụ mmiri, na-amakụ ihe ọma ka a si amakụ mmadụ, na-eṅomi ihe ọma ka esi eṅomi ezigbo mmadụ, n'ihi na ihe ọma tọrọ ụtọ. Ụmụnne m na-ege m ntị, ihe a dị mma, ihe dị mma dị mma, ihe dị njọ dị njọ. Marakwana na afa mbụ Maazị Uchenna Ijegalụ nke Prosium Television na Radio, nke na-afụ maka anyị bụ ndị Igbo na Prosium. Ị chere nweta anyị n'ikuku, ihe nweta anyị na www.prosiumrtv. Ịchọ ka esi mara ka esi spell Prosium. Prosium bụ Procion. Ịchịkwara nweta anyị n'igwe ntị ma ọ bụ n'ekwentị, ihe nweta anyị na 08122807671 ma ọ bụ nwetakwa anyị na 08094646206. Igbo ha n'anya anyị na-agba girigiri na-abịa maka ọ nwere ihe ịmama amahọ, onwe nke mma ịmahọ maka mamịrị bụ anyị kọrọ ọrụ mee gịnị ọgba ụfụfụ. Ụmụnne m na ụmụnna m na studio anyị na Prosium, anyị na-eme ihe ka nkụ. O nwere ihe inwe ịchọkwa ụwa mara maka ya, ịbịa anyị akpakọ, anyị hụọ ya ka ikuku ụwa niile ama maka ya. Ọ bụrụ na ụka ka ị chọrọ ka ndị mara maka ya, ama maka ya. Ọ bụrụ na akwụkwọ ka ị nwe, ọ bụrụ ahịa ka ị na-azụ, ihe ọbụla ị na-eme, ọ bụrụ asọmpi ka ị na-asọ, ihe ọbụla ị na-eme nnọọ, ịbịa anyị anọrọ eme nke dị oke na-akpọ advertisement. Ọ na-aga ọfụma, ya na-aga ọfụma, n'ihi na eme ihe ka esi eme ihe, o mee gịnị, o yie ihe. Biko nụ ka anyị jedebe otu a nke taa, marakwa na afọ mbụ Maazị Uche Ijegalụ ka ọdụ mbọsị ọzọ anyị fụ. Ndewo.